Welcome viewers to Biafra Battle Cry TV. Biafra is our religion, and here in Biafra is where we worship. We are loyalists to the leader of the indigenous people of Biafra, Mazi Nnamdi Kanu. This is a time bomb. Meanwhile, what stops them from building this in the huge northern region? Why deploying security risk to Mbano Imo state the small dot? Is this their long-time plan to flood Biafra land with foot soldiers to make Biafra land more security risk? Whatever they are passing through is man-made and not a natural disaster, hence our people should rise and stop this conspiracy of trying to endanger Biafra with a more Islamic agenda of conquest. We must stop this, otherwise our land will be under serious threat from Islamic extremists. Now listen. Please share, like, and subscribe to our channel. See you soon on another video. Thanks for watching. This is how they sell us out. Lemon, even the governor, even you know, what is your problem for crying out loud? Your problem? Can they have it in Lagos? Can they have it in Abuja? Can they have it in Kano? Can they have this thing in Kaduna? Why are they bringing it to the southeast? Why are they bringing it to the southeast? I need to read you our leaders. I need to read you these people. Nda leaders. This state. What is your problem? Why this gra dragging relationship with Ndugu? Keuru Ndugu baranyewa. The only uru ha baranye dragging power in the federal. That is the only uru nda baranye. Dragging power. Owu uru ha baranye uru. Una chi butrani IDP training center Ndugu nde Fulani nda Hausa n'Imo State. Nde hime Mbano. You people should stand on your feet now. Unu bankete mmiri erekulu unu. Ehime Mbano. Igbo zone. You people should start writing petition now. Start organizing protest now. Start standing on your feet now that you know not a place that is unstable as a human Mbano. A place that is unstable as a Okigwe. Can that Brundu again? Butekwe. Can that mix it up with the locals? Or na mpampa eji mara ha ka ntọrọ mmadụ rikwa elu ka ịwakpo ndị mmadụ rikwa elu ndị ehime mba na ndị Okigwe zone. The ball is now on your court and in your court. Also unu gba nkịtị unu gba nkịtị mmiri eri unu. But it is a shame that you have leaders ndị kpọrọ onwe ha leaders now. Ndị sị na ha leaders ndị Imo now. It is a shame we have people like you. Attention to Imo State, where the National Commission for Refugees, Migrants and Internally Displaced Persons has concluded plans for the training of refugees, migrants and internally displaced persons on skills acquisition. Federal Commissioner Tijani Ahmed stated this during an inspection of facilities for the training at Nso in Mbano Council area. Senior reporter Prince Suba has details and will return with business news. According to UN Refugee Agency, Nigeria is home for over 85,000 refugees and asylum seekers. About 3.3 million people are living in internally displaced camps as a result of conflict and violence at the end of 2023. The country is still rated among the 10 countries with the largest number of IDPs globally. Check what he has done. Worried by this increasing trend, the federal government is making efforts to begin training of these vulnerable people in acquiring skills to reduce unemployment. The National Commissioner for Refugees, Migrants and Internally Displaced Persons and his team are here on an inspection of this facility located inside the National Open University of Nigeria Study Center at Nso, Mbano local government area of Imo State. We in the National Commissions for Refugees, Migrants and Internally Displaced Persons, we have what we call arrangement for the preparation of our concerned people in order to provide for them training
of different trades. Here we are today. Federal Commissioner with his team is satisfied with the facilities as they believe the training will add value to the vulnerable persons, lifting them out of poverty. We have gone around the building. It is okay for our use. It is okay for what we intend to do, because in the buildings you can have a lot of laboratories where not only the people of concern, including the students around this area, will make use of it. More than 75% of our population is under 30 years. So majority, that means more than 75% of our displaced persons, refugees, more than 75% of them, they are also under 30 years. So the thing is, the federal commissioner is saying his headache is to make sure that those people are trained. As Nigeria continues to grapple with economic challenges, such skills acquisition, if harnessed, will help to take care of such vulnerable individuals in the country. Prince Uba, TVC News, Mbano. Ndị Igbo, ndeewonu. Ekelela m nnu iwala. Ya rịrị onye ihu mma, rịrị onye azụ mma. Enwere ihe mere m jiri si ma ka m tinye ọnụ n'okwu gaga on. Just obere okwu, obere ndụmọdụ, because ọ onye nwere alụ ya ewete, because Igbo wofu, we are one. Annabe kpọmara ụmụ ya jụọ nwoshi ọrụ ugboro ole ihe ga-eme nwa amata ihe. Ụfọdụ shi ọgụ, ụfọdụ shi onye ọla ekwu abụọ, ụfọdụ shi atọ, bụ nwa evula aka akpọma nna ya gwa ya si ahụ otu. Aha agadi kpeshi hume onye ọzọ eji ya mụrụ akọ. Ahịrị ahụ eme na anyị ndị Igbo. Anyị ahụ na ahịrị ahụ, we've seen a lot. We've been through a lot. Amụba anyị oge ọgụ anyway, but what we had, o mere onye all affect. My father was a witness, and I saw my father's everything. Ahụrụ m ahụ ya ma he bullet ime na ya ma isi ma afọ he niile. I saw all that. I'm not supposed to be saying this. I will have to man because of Harem. Orem is not going to be good. I'm again information. I'm come on rumo. Asigi in any room, there must be an element of truth. Element of truth in it. So again, they're really so wise. When any teenage they will get to the root of that thing. But to keep proper an eye on that thing. Ore manya no information no ebuba agebe alibo ebuba agande fulani whatever or Boko Haram pa agane place no position no anya banket anya mana that our governors betray la anyị betray la ha anyị betray la Igbo because of money. But my governors, let me ask you guys a question. Na mana that ML war in Igbo land now. All your properties, all these assets in Igbo, I got everything. Igbo, remember Hegi Meba, I got Bakashi everywhere.
you wouldn't even like your life because a guy here, he had payment no jerry go, Nana happy Kuma Bob and the Garigan on your praising. Those people will be dead, nobody to praise you anymore. You wouldn't even see where to bless the money. And the governor so to name a brand. Nane sell out your people. Ndo we men no bioma no subduga. Lugan no san no Diego. Onwa geto etogi. Ababu shandeni na hotuno gonwa. Kukaso yo na Imo State. No manana mbara babu onde manu buo bulebu. Masaka mama na hono go before. Japan je jo him na Syria. That is maybe everywhere. God can give governor. You wouldn't even have anywhere to stay. God no see no so. You won't come back to your home again. You won't see a place to call your own or your home. These are our governors. And then no parate. No check up him, no check, and no check up behind no hunga. On no way no hunga. Ego, o messiana ganya. Emana say go ipagao vanity. Yasu, you wouldn't see where to hide. And listen, let me tell you, governors, yeah, my call and him now as indeed when I get until Ndausa use charge because I'm another that you a useless person. You said, being really sell out your people, you are not trustworthy. Imagine that's some manner that you are not trustworthy. You sell out your people, which they cannot do. So I'm that they will home man. So after using you, they will eliminate you because you are idiot. You are an idiot. When you rebel, because you will sell them out to Magino ego, because you will not be the ego. If you can sell your people, so when you sell out money you will bribe. So you see, they know that you are an idiot. Man. So any people that's because why? The governors, so you know, the eastern governors, why are you like this? Let him oh my God. Ego pan na patana ego patitega ma. Anu ji ego. Ndari me ego eji he nwaka n'uche na kara nnu. Anyways, we don't need to talk about you guys because I know failures anyway. So I have fun no. Mbose trina ahụ no kosoro. Because no say listen to me carefully. Imi bema anye bema. Ya say tie imi bema anye bido bema. So governors get ready. No get here no ready because you're gonna cry too. Oh, poor people, the poor people will cry. No, ya say tie ana bakashe my government house. Ana kokashe everywhere. Go to Gabalaga self. It got me sit for that position again. Akokashe the whole Igbo land. Bakache your name woman chon out there. Ye mega affect. Then again a beke ndao say riego ga. Mele andasa giji na baagi. Aso onye Igbo. Even name you're selling out your country, your states, you're selling out your people because of peanut. Ego the money we are talking about is Igbo money, Biafra money. Ego ani. Anasugagi bribe. You sold us. They sell all out like idiots. But now I'm about one thing and now I'm home. And when I kake, it's a point to man. He knows one day nine. So get ready. I no give facey. Osbono like jigga down together. Even now I got home hemegano and you are not seeing it clearly coming up. We don't know. No waji. Kailema. But I can make no 110. Ndibo. I got my like see auro kwa mume village all a form of vigilante. Gana mwanya in the night. Ane rotate ya. Ndozo na arahona. Ndozo amuranya. Ndeke raho. Ujishozo. Ndozo amuranya. Rotate ya niya.
Call on your guys in diaspora. Linking up with them. Banungo your plight. Anyele mbele he muniki me fulan no. Iji pardon. Makande keno yo. Just to eat a when nunche because we have to kena and pocha now. I need the ken pocha. Igbo. I need the ken pocha now. O say timana. Anyage o Sharia because I am on Christians. Anyama bawe charismatic or Catholic or Anglican, it doesn't matter, but we are all Christians. Anyaga no mite. Tono me Sharia law. Oga ha happen no like that. I reckon Sharia law Choroshiabia tono uru Christian. As suppose you practice your faith here, or you're supposed to be free. Here by force, so it's not a walk or gaha walk. I told me Purujema, I gave me another information now. I gave me another information, and I suppose we may ignore that information. I gave Anna because all those informations. Makese Igbo na South Africa nyiga. These are men. Epuga ho nonsense. Epuga ho nonsense. I don't be the ho akumu okwu. Nde epuga okwu based on fact. So, anyi gbada anya gbado. Mepe na anya nno. Ka ibido na form ma vigilante because awu mgbe anyị nọ n'ụra ka anyị labana. Ndị oshi na ama ahụ gị ime operate mgbe eji eme operate mgbe ndị mmanụ na ahụ ụra mgbe ị nọ ụra abịagide gị you can't do nothing agbagide gị ụyọ ọkụ na-eregbuo a na-agba ego ọkụ gị na-agba hịcha na-agba ndị ka eregbuo they know how they operate all in the night but ngwagwa nnọọ form ọnụ vigilante form ọnụ village niile n'Igbo town niile nọ n'Igbo bidonu now form manu vigilante immediately onde erahu anya asụta ndị ọzọ amụ anya echi ndị ọzọ arahu ndị ọzọ amụ anya in that way anyị ga-ama ahịba aga ala Igbo ma ahịba aga village ma onye ga anụ kwụsị gị there hold it there gị ma egbuo gị mpọ ga kọfụ onwe gị eso ha asụsụ ahụ ara Gaka ahi megu juicy. Zikwana anya ebi jela kwa ngisire fu a. That way, aga he take any unawares. Emega so take Igbo unawares. That means ozugbo brain ini na anya eja apasa. Na onweghị isi o. Onweghị ukwu isi. And that's something ndị Igbo ma adate. Governors niile anyị plesiri. Si nwochekwa anyị. Akpọfega ha anya akpọfega men ndị akpọfela anyị nsogbu anyị mere today gọvanọs anya akpọfela anyị ewere ka bara uru tiga ewetuo ya kọntrolu anyị were karịa uru ọbara tile anyị na gọvanọs anya akpọfela anyị o ndị Igbo bikonu ọba hụrụ anyị kpuru jema ka anyị na-eme anyị bido ọsịsọ meme ya oge afọ hụ bikonu ya rịrị onye ukwu mma rịrị onye azụ mma arị onye anyị kwugacha ime offend but anyị kwugacha ọ bara anyị uru because agba akpụfu a na-eji abụọ ọgaranya ihe niile anyị rụrụ anna m ana mgbe alụrụ ọgụ Biafran war, civil war, Nigerian Biafran civil war, a lot of things damaged. I wasn't born then, but from here no everywhere I just rebuild who you see ogari who may take you back if I say who back. That's what all the plan is to demoralize us because I know that you take here the space of time and you build up our empires. Now they want to come and destroy it with all these touts. Ndibo anya ga ikpe fushi ya me o anya ga ikpe ya si ya me anyị ke mkpụcha na ọ ga-eme anyị jubu were ka niile ya ri serious ma omega hụ anyị take ya serious nwanne ọ ga-eme biko ndị Igbo ekelela m nnu
amara na m so ụka kem nwekwara ike ọ arị ebe ọ ga-eru bọt lebakwala na ya anya anyị mara ndewonu na ndị okwu asị ka ha bụrụ ma ume ahụ ma okezi ikpeazụ ma nne ya nwe udo okwu asị ka ọ bụ nke a ndị ji asị na-eri nri ịgbara ndị Fulani odibo nchi iwu osote onye isi n'obodo Naijiria ọ mgbe m nọ n'ụlọ ikoni ka m ga-etinye ha n'aka akwụkwọ si ha agaghị m emezi Biafra ọzọ unu bịa ka mgbara unu odibo ka ndị ọzọ si agbara ha odibo ha rịọrọ m ọzọ kwee n'ihi ndị ya niile maka ọdịmma nke ha nwa na nke ụmụ ha ma nke ụmụ ha ga-abịa n'ihi na agwara m ha okwu m si ha oge mgbe Zik a na-agwa Zik mgbe ọ na-eji ike na-akọwara Zik si ya na ebe ị na-aga n'ụzọ adịghị ya ọ na-efe isi kpakakpaka mba ọwọ Naijiria ka anyị gaa n'ihu lekwa ọnọdụ anyị n'ụbọchị nke taa na-akọwakwara ndị ya sị ha ihe a Zik mere mgbe mbụ tinye anyị na ụmị anyị nọ n'ime ya n'ụbọchị nke taa ọkwa ihe unu nwa na-eme kedu ụzọ nwanne Nnamdị Kanụ si na-eme ya na-emeju ya unu kọwara m ka m ghọta na m sị ma unu arụghị ogwe nke abụọ gafere River Niger na unu ga-arụ okporo ụzọ unu ga-emezi ebe niile ebe ụmụaka na-aga akwụkwọ ọ ga-emezi emezi ọma mma ụlọ ọgwụ a ga-arụzi ya arụzi a ga-enwe ọkụ mmiri ga na-agba ọ ga-adịrị onye ihu na mma dịrị onye azụ na mma kedu ụzọ m si mejọ ndị dị etu a asị m na ụzọ m si na-eme ya na ọ dịghị mma njọ ha sị m bụ ngwa agha onwenye m gbara egbe onwenye m gburu mma onwenye m gbara ụta akwa sọsọ ozi ọma Chineke si mgbasa n'igwe okwu ka m na-agbasa kezie ka o si metụta unu ọ bụ gịnị mere unu a na-asị ka akpọta Nnamdị Kanụ ka egbuo ya ọha na eze na ndị gọvanọ ọkwa na gịnị mere ndị herdsmen na-egbusi ndị mmadụ n'ugwu Awụsa ndị gọvanọ ha n'ugwu Awụsa kpọbeghị ka abịa gbusie ha inu anunugo na onwe onye na-achị ugwu Awụsa gọvanọ pụtara sị ka egbusie ndị herdsmen unu anunugo na onwe onye Yoruba pụtara sị ka egbusie ndị OPC ọgwụ na sọsọ ndị Igbo n'ihi na unu na-agbalịka alịka ka unu ga-agbara ndị Fulani odibo onye pụta sị ka agbara Fulani odibo onye nsị na mụnwa abụọ Nnamdị Kanụ agaghị m agbara Fulani odibo ha nwere ha kwesịrị ịgbara mụ odibo ihe na-esere mụ na ha gaa n'ugwu Awụsa ndị ha na-akpọrọ isi n'ala na-ajụ ha unu na ebe a Nnamdị Kanụ ọ pụtakwa n'ụbọchị one unu hapịa ọ na-akpagharị ebe niile ego ọ na-enye gaghị enyekwa ya ọzọ onye ahụ otiri mkpu bịa ọ gaa na BBC Igbo na-akọrọ ha aka m esokwa ya aka gị ọkwa ọgwụ ogonwa wee onye isi nche na steeti gị ị ga-agwa m na onwe ka ndị agha obodo ekwensu bụ zuu Naijiria ga-esi malite na-akpa mkpamkpa n'obodo gị ị maghị ihe gbasara ya ngwongwo niile esi be mburu akwa ebe ka esi ikpeazụ ka ebuga ya na gọọmenti atụ na Ezinna m ha na-ekiri na-amụ amụ ohe were ụmụnne ha na-eresi ndị Fulani sie na ndị Fulani ga-ahụ ha n'anya wee na-ajụ na-asị gị na-eme na ọha na eze n'ụbọchị nke taa akwa ofu Jibril a ha na-agbara odibo ha na-achụrụ efi akwa ọkwa ofu Jibril a bịara ugbu a bịa tisa ọha na eze tiwaa ya ụzọ abụọ ịhụnanya ya o nwere otu ọ ga-abụ ma gị ma ha nwere ike bịakọta ọnụ ka akpa ihe ọfụma nwee nkwekọrịta otu a ga-esi gaa n'ihu ihe na-eme na ndị be anyị wụ na ha na-aghọtachi anyị na-eme ọfụma ịjụọ ha sị na m chọrọ ikewapụ Biafra n'ime Naijiria na ọ bụghị ihe ziri ezi n'iwu obodo ha akwadoghị ya nna ajụ ha sị ya kee ụzọ chọrọ isi ime ya asị na ọwụ ka aga mee ntuli aka elu anyị bịanyecha aka atụcha vootu aga na ebe a na-eme iwu anọrọ akpa ya ekwekọrịta anyị gawa n'iru njụọ ha ndị na-eme iwu obodo Naijiria mmadụ ole si Kano steeti pụta 44 ọ bụ mmadụ ole na-emekwe n'iwu a si Abia Imo na Bayelsa pụta ha erughị sọsọ Kano steeti ọ bụzi ụzọ dị aṅaa ka ị ga-esi wee nweta ihe a ibu n'obi ebe ndị ọwa anyị na ha na-awụ nọchiri egwu agaghị agbachi ụzọ nọchi ebe niile efe adịghị ụzọ adịghị obere ihe unu kwesịrị ịrụ unu anaghị arụ ya nwatakịrị ihe wụ ogbe nkịtị ebe a na-ebute mmanụ na-ebute ukoro ọkụ ike a na-ebupụ na-akpata ego bekee wee na-eri ndị ugwu Awụsa ji na-eleta onwe ha mma wụna be anyị ka o si dị okporo ụzọ nkịtị na amarụ Ọnịcha ruo Enugwu kezi ihe ọzọ ị na-akọwara m ọ bụ gịnị ka imepụta were ga-eme m ga-eji wee nwee ntụkwasị obi ebe ị nọ n'ihe ị na-ekwu na ị ga-emenwu ya na ọwa eziokwu
ihe IPOB na-abakwa nnupụ isi ka anyị na-enupụ isi akwụkwọ na-ekwu na ilu a na-atụ n'Igbo a sị mgbe ụfọdụ mgbe okorobịa nwekwana ka onye ara na-alụ nye nwaanyị ọkwana ihe anyị na-eme na mmegbu anyị na-emegbu anyị na ọ karịala na ihe a na-eme anyị na ọ dịghị mma ekunye agbagbu anyị ego ebe a akpọ ejide ebe anyị na-azụ ahịa laa ya n'iyi ha nwa na onwe ha enweghị ihe ha pụrụ ime ha niile na-agbara ndị Fulani odibo ị ga-abịa depụta nna gị okwu sị nna gị okwu ana m enupụ isi nsị ha mmụọ awụ Nnamdị Kanụ na magbara ha odibo uru ha bụ ka mụ na ha mee ya ha ajụ ọ ji na-ese okwu onweghị ihe ọzọ ana m ekpere ha ekpere ka onye nwe anyị baa ha n'ime ka ha nweta ezi mmụọ nchegharị ka ha ghọta na ha nwee ọrụ ha kwesịrị ịrụ n'ime ndụ ndị ha ịghọtakwa n'ọrụ a ma rụọ ya nke ọma wee ghọta na eziokwu nọ n'ime ihe m na-ekwu bụ eziokwu ka ọ bụ ha sịrị m kwuwe nke bụ eziokwu ha sịrị m kwuwe nke bụ eziokwu mmekọrịta anyị na ha na-ahụ nsogbu ọbụla adịghị kama ha nọ n'okwu asị na-agbara ndị Fulani odibo efe adịghị ha agaghị eme mmekọrịta